Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana, Ugochi tubelu n'Oraifite, maọbụ ịkpọ m Akajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about onye ọgbanje. Ihe niile ị kwesịrị ịma gbasara ọgbanje ka anyị ji maka ya bịa. Metụ aka na share button, invite your friends and well wishers ka ha bịanụ from the horse's mouth. Ka ha bịanụkwazie n'ọnụ onye ọgbanje direct, a proud ọgbanje. So ihe ndị a ka anyị ji wee bịa. Gịnị ka anyị na-ekwu maka ya? Anyị kwuru na enwere ndị otu ọgbanje dị iche iche. Yes, enwere ndị otu ọgbanje from different kingdoms and realms. Enwere ndị ọgbanje mmiri, nwee ndị ọgbanje enu ala. But by and large, ndị ọgbanje bụ ezigbo mmadụ. Ndị ọgbanje abụrụ ihe unu na-eche na ha bụ. Only that na ndị ọgbanje bụ mystery on the mystics. Ka m kwuo ya etu a. Ihe ị ga-eji wee kọwara gị ọgbanje, ga-ịghọta ihe ọgbanje mere. Ọgbanje na ọdụ etu a enwere ndị stewards ma ndị ushers na ụlọ ụka dị iche iche. Yes, so in the spiritual realm of Igbo spirituality, ndị ọgbanje bụ ndị nọ ndị oke. Ndị ọgbanje nwere ego. Ndị ọgbanje ọ bụ ọnọdụ ka ebe ibia mmemme ebe a na-eme mmemme na-eme. I wee bụrụ na if all in love, we are not in good terms with onye usher ma onye steward, my brother, my sister, oke ga-eru gị dia. So ọ bụrụ na ịbụ onye ọgbanje na-enwe aṅụrị, ọ bụrụ na ị bịara across onye ọgbanje ọbụla, nwebe aṅụrị maka ndị ọgbanje na-eweta blessings. Ndị ọgbanje na-eweta akụ na ụba. Ndị ọgbanje na-eweta ihe akụ na ihe enwe. Mana ọ dị ghọtara ha. Ndị ọgbanje bụ ndị na-enwe aṅụrị. Kpatara na ndị ọgbanje ọbụla ihe asị gị na-emesara aka. Ịmụta ọgbanje na-enwe aṅụrị, mana ọ maka na ịghọtara ọgbanje ka iji akpọ ha names. But they hate mmadụ ịkpọ ha names. Ọ bụrụ na ibido na-eme n'ụdị na ha esoro, bido na-recharge ha, bido na-egosi that na no welcome, they will leave you. Maka na ọgụnwa ka nke gị ga-efu. Onye pụta ndị ọgbanje, ọ bụrụ na ọgbanje pụta na ọ bụrụ na ọgbanje ka ọ bụ, anyị ta na ọ bụ ejima, ma ọ bụ na ọ bụ dada, ma ọ bụ na ọ bụ ọgbanje nkịtị ọbụla, na-emere saraka. Sinombu, ihe a bụ ihe ndị anyị ga-etriti taa. Before we dive into today's lecture, echefuna na anyị nọ na month of October. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This time Saturday, by the na ọrụ mmụọ anyị na-alụ maọbụ aja anyị na-achụ na temple. N'isi ụtụtụ a, ejegoro na temple, chụọ aja, gọọ ọfọ, kwubi okwu n'isi ndị na-esoyela all over the world. The friends of the temple, the children of the temple, the members of Ordinary Restoration Evangelical Mission, and the consecrated group. Etu a ka anyị si eme eti n'ọnwa ọbụla agwụ. Bọsị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri were ihe ọrụ na-erije ekpe ile ọma. Bịa na temple chụọ aja to entities of powers. Jee n'ebe nchụ aja gbuo eburu maka aja saraka. Etu a ka anyị si eme we have massive testimonies. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye na aja a na-achụ, ihe ị ga-eme chat m na WhatsApp. Forward ya 3 prayer requests anyị ga-edebe n'altar. You make token donation to the account number. Chat them na WhatsApp and one other details we need for you in order to book you. WhatsApp number is 0805 7837672 or 0813 8243 871. In the screen, you have these numbers. Yes, I will need na WhatsApp. Ofafi is what I'm Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. 0805 7837672. Now, let's dive into today's lecture. Mighty long, but pay attention. Ihe ga-eme onye ike Chukwu pụrụ ime ihe niile. Ka ị na-watch message ya na-eshare ya ndị mmadụ ka ha nụ from the horse's mouth. Invite your friends ka ha nụkwuo. Na gịnị ka anyị na-ekwu maka ya bụ ndị ọgbanje. Anyị wee kwuo n'ụwa mmụọ na-enwere ndị otu dị iche iche. Etu ha si wee bịa n'ụwa mmadụ, nwekwa association dị iche iche na otu dị iche iche, club dị iche iche. Yes, ndị gị na ha na-erikọ na ndị gị na ha na-ekekọ na-emekọ ihe niile. Etu a ka isi nwekwa ndị otu gị, ya associates
in the spiritual realm. Mgbe ị na-abịa ụwa nwere ndị otu gị ndị duru gị wee bata n'ụwa mmadụ a, ndị nyekwara aka wee ọchịa gị in wee welcome gị. Ọ dị ndị otu oge na mmụọ ndị dupụtara gị mgbe ị ka nọ na spiritual realm, the material world. When you are about to enter this gross material world, enwere ndị that escorted you, then wee hand ya gị over na ndị n'ọlụ n'ụbọchị ọmụmụ gị. Yes, eneghị anya na ịbụ nwa nkwọ. O nwere reason eji mụọ gị na nkwọ gara ịmụ gị na eke. Enwere reason eji gara ịmụ gị n'orie ma ọ bụ mụọ gị n'afọ. Yes, ọ bụrụ coincidence. Ị nwere ike nwaanyị ime na-eme jee n'ụlọ ọgwụ ụbọchị nkwọ, mana ụbọchị ọ ya amụ nwa ya bụrụ ụbọchị afọ. Ọ ihe na-eme, mana doto ni nwere anyị ime mmụọ ịghọtara ya iche na coincidence. No, o nwere reason eji mụ gị ụbọchị awa. Ndị awa dupụtara gị n'ụwa mmadụ ya ha dị over na ndị otu gị ga n'ọrụ n'ụbọchị aha a chọrọ gị mụ gị. Ọ bụrụ na ịbụ nwa nkwọ from okike, now ndị otu gị ndị nkwọ na ndị ọgbanje gị ga-edupụta gị abịaje n'ụwa mmadụ ha ndị ya over to ụmụ mmụọ ndị n'ọrụ na ụbọchị nkwọ bụkwa ndị otu unu. So ọ ha ga-ewe kọm gị before you know it. Asịgoro na ya eme surgery echi, before that nwaanyị amụrụ nwa debe. Ọ ndị otu ekpọpụtara ụwa. So ndị a kpọpụtara gị ụwa gị na ha nwere link. O nwere ihe gị na ha rikọrọ, o nwere ihe gị na ha kekọrọ, o nwere ihe jikọ gị na ha n'ụwa mmụọ. Ada enwere ọgbụgba ndụ dị iche iche. Then ndị ọgbanje nwere ike ọ bụrụ na anyị na-abịa ka ị bịa nyere ezinụlọ aka wee liberate ya ha from the shackles of poverty or whatever, or shackles of short life. Ọ bụrụ na amụta nwatakịrị a na ezinụlọ sụsụ ụkwụ ọsọ na ya bụ ezinụlọ atọn go so many things around. Mana ọ na-adị mwute, o nwere so many things na-adị very common n'ebe ndị ọgbanje nọ. Ihe ị ga-eji wee ma ndị ọgbanje na-eweta blessing na ezinụlọ. Onye ọgbanje gbagha aka ahịa, ị ga-eleta ego. I remember agwa nke na mbụ number 1 onye ọgbanje. Mgbe when I was growing up, na ya dị ebe m biri face me and face you then na Ọnịcha. Ụmụ nwaanyị Eziagụ, ụmụ agbọghọ Eziagụ anyị na ha bicha na ya dị na-ede African salad. Then ha pụta n'ụtụtụ ha na-eche m nkwadocha agwụ ka m bịa bo ha afịa. Sometimes ọ ụbọchị m megata wee jụọ ha sịa kedu ihe kpatara na unu dị ebua na onye nwere ike ịbụ onye a ka m nwa bozie ha. Sị m no, onye ọbụla chọrọ ka ọ bụrụ m ya ebo ya ahịa. Jụọ ha why. Asị m na ọ bụrụ na mbo ha ahịa na ha jee n'ahịa na ha na-erecha ahịa ha before mgbede ruo. Ntị ọ dị onye ọgbanje gbaa agha aka ahịa ị ga-afụ ha na-eweta lọk. Ị bụrụ nwoke lụta onye ọgbanje jee nwebe aṅụrị. Ị bụrụ nwaanyị dị bụrụ onye ọgbanje nwebe aṅụrị. Ị bụrụkwara nne ma ọ bụ nna Chukwu gọzie gị wee nye gị ọgbanje nwebe aṅụrị, maka na onye nwere ndị otu nwee ibe ndị otu ya na-akwụdori ya ihe ọbụla ọ na-eme. Ndị otu ya na-etiri ya aka, mana problem ị nwere obodo ịghọtara ha. Ịmụtara ọgbanje, o nwere some certain character na-adị very common n'ebe ndị ọgbanje nọ. Ha anarakwa achọ okwu, ha bụ ndị obi aṅụrị, ha na-anọrọ onwe ha. O nwere ụfọdụ ọgbanje ga-awụ ha bịa ịfụ ndị otu m, they normally like to stay on their own, maybe meditate, maybe kpaa nkata with ndị otu ha. Ọ bụrụ na ịghọtara ya, ndụ ha ga na-agbagharị. Echefukwana dịka nsi gwa gị na mbido na-enwere ndị ọgbanje mmiri nwee ndị ọgbanje Eze-Ana. Ndị ọbụla na characteristics nke ha. Gwakwa gị na abịa na ndị otu na-enwere onye bụ onye mmiri. Ọ bụrụ ịbụrụ onye mmiri ma na iwe onye ọgbanje do. O nwere onye bụ onye mmiri only, mana ọ bụrụ onye ọgbanje. Ntị ọ dị. Then nwe onye bụ onye mmiri bụrụ onye ọgbanje like ndị otu m. Abụ nwa mmiri bụrụ onye ọgbanje. Ịghọtara ya? Nwe onye bụ onye ọgbanje mana ọ bụrụ onye mmiri. Ntị ọ dị. Nwee ndị nwere double portion, ha bụ onye mmiri bụrụ onye ọgbanje. Onye akpatara na etu esi esetụrụ ka esi onye a na etu esi esetụrụ ka esi onye a dị iche iche. However, ọ bụrụ na nna alụghị ọrụ mmiri, ọ bụrụ na iwe onye ọgbanje, the same day ka m esetụrụ ndị mmiri setụrụ ndị ọgbanje ka etu obi wee dị. Ntị ọ dị. Now ihe m na-achọ ịkọwara gị bụ maka n'ihi na ọ bụrụ ofu ndị ọgbanje ka enwere. O nwere ndị ọgbanje nke na-ewe iwe ọkụ, ndị ọgbanje Eze-Ana ha na-enwekarị iwe ọkụ. Yes, mana ndị ọgbanje mmiri na-aka adị calm. Ọ bụrụ na ịmụta ọgbanje
ihe ị nidiri ide emeri ya wide emeri ya saraka from time to time maka na ha bụ ndị dorime ha na-enwe aṅụrị, especially ndị ọgbanje mmiri na-emere ha saraka from time to time. Onye batara ụmụ nwa woman na-achọ nwa nwoke, ọ na-amụta nwaanyị mgbe ọ mụtara nwoke ọ bụrụ na nke a na-abịa n'ụwa ọgbanje o bụ dada, mana ọ mụrụ na ọdada ti mgbe m gbara ya afọ wee gbapụtara nwa ahụ dada wesịa nwaanyị na nwa a na-ahịa ahụ ọkpọrọ nwa jewu na ọgwụ na-erecha asị na nwere ihe na-eme dọkịta enyechaghị ihe ọgwụ niile kwesịrị inye ya, ọnụ nwa na-achọ ịnwụ narị ya na di wee na-ebe ha ndo o wee kọntaktị ya mgbacha afọ bụrụ na wee sị na nwa ahụ na-ekwu ya akwụkwọ ndada ma ọ kpọrọ ụlọ ịkpọ ya uju ụlọ ụdị ụlọ ga na-emere na ya saraka from time to time. Ahụ ya bụ unye ya ndị ọgwụ kwesịrị inye ọkada ahịa ahụ mere na ya saraka na ọ ya kwụsị and etu a ka a si eme nwa etobego na gịnị ka m na-ekwu maka ya. Ọ bụrụ na ị mụtara ọgbanje na-enwe aṅụrị na-ekele Chukwu kama onye ọgbanje ga ịkpọkwa n'ihe ọgbanje imekwara segregation no isegregate ya ihe ị ga na-eme ewu mgbe ọ nwụrụ ịfụ n'ọnụ nwa ya mgbe ụfọdụ jekwuru ya mee ya best friend ifu na ya bido kọbara gị ọkụkọ ahụ ụfọdụ akụkọ dị omimi mana ịshọ tụọ down onwe visitation o nwere ọma agwasị gị onwe nrụ ọ lụrụ ọma agwasị iwu keeping it to himself or herself and unu na-eluse and ibido ha na ndụ ya gbawagharị ịgbagba ofeke adị m sọrọ ikwu ya mana gịnwekwa na ofeke bụ onye aghọtara how things work n'ụtọ na ịghọtara isi na nwaanyị si ya na ọ dị process you evil child ibido kpọwa ya aja afa before you know it kpọrọ ya jewe na nke nwa na ofu ka ibe gị dịka pastọ obido bikasịba ya aka tekasịba ya ofu mmanụ nwatakịrị nwere ike wee iwe ghara ụlọ jewa because the child is not welcome in your home. Mana nwatakịrị akpọtara ka ọ bịa bụrụ eribretọ ka ọ tụọ ụnụ na-agbụ. Ọ bụrụ na ị mara ihe ị ga-eme mmụta ụdị ọgbanje dị etu a ị mara ihe ị ga-eme chọba onye ọgbanje ka o minister to that child ka ihe nwatakịrị a jide bụ wee too enidiri ka onye ga-eme ntụ ya bụrụ onye ọgbanje ibia so onye ya minister ya onye ga na-eme ntụ ya ka ọ bụrụ onye ọgbanje ibia mgbe buru gboo ọ na-abụ some family mụta nwatakịrị wee ọgbanje ịkpọjori onye ọgbanje omentọọ ya ụfọdụ nwere ike ọ bụrụ onye ya ebi onye ga-azụ ya n'ọrụ ma ọ bụ onye ga-agbasiri ya from time to time nwatakịrị a open up mana ọ bụrụ na ihe emewe dịka nne na nna mụrụ nwa kpọdebe nwatakịrị a nso ihe a special child ọ bụrụ mmadụ ịkpọdebe ya nso ịfụ na nwatakịrị a ga na-confine in you onwe visitation o nwere spiritual visitation o nwere ọ kọwara gị onwe ihe ọ fụrụ na nlọ ọgwa gị mana o nwere ike ọpụta ọsị na ya fụrụ anti Susanna na anti Susanna nọ n'ụlọ ọgwụ ịghọtara ya Susanna a na-ekwu nwanne nwaanyị ọ gwaghị na anti Susanna nọ n'ụlọ ọgwụ ị nwere ike ịkpọ Susanna ọsọ na ya nọ Lagos o nwere ike ede ma 2 days Susanna arụọcha Susanna to ụlọ ọgwụ o nwere ike lụọ nọsọ na afọ ebe anti Susanna nwụrụ true after some days anti Susanna nwụrụ ifu na ihe o kwuru na-eme ihe ọ bụla egosi ya na nọ na-adị pịọ o nwere ike ire anyị kpasuo ya iwe ị na-eje ọsị gị ebe anyị na-eje na ihe afọ onye anyị na-eje na nke ya antụrụri ije ebe anyị ya afọ onye ahụ o nwere ike ebe ị na-eje ị na-achọ ije ahịa kpasuo ya wee tie ya obecha akwa sọ ngwa na ya afụ ihe eleta ego ọbụla n'afọ ije na ahịa eleta ego ụfọdụ ndị bụrụ na-ewe iwe si ọnwụ ọgbanje atụfịa akwa gị ị na-eme datịra anwa ụnụ nwa nke unu na-efu ihe unu nidiri ị na-emetụ ya obiọma na-akpịa ị na-eje ọsị gị afịa ọma gotakwara m igbe afịa ifu na ị ga-eleta ego etu a ka ọ dị na gị nwaanyị ma ọ bụ nwoke pati na gị bụrụ ọgbanje ịpụta metụ ya ọfụma ọ bụrụ na ịbụ nwaanyị bụrụ onye ọgbanje di gị na-eje ha kpọọ di gị di ma ọma ya bịa ọbịa ijide ya aka ikwupi okwu n'isi esi ya na ya dịrị ya mma madam di gị ji ọ ya eleta ego nwoke ọ bụrụ ị na-anụ onye ọgbanje ma onye ọgbanje nwe onye otu gị ihe ị ga na-eme bụ nwaanyị ọ bụrụ na di gị na ọ na-esere gị na ya ọchị ịpụ n'ụtụtụ kpọọ ya di ma ọma ọbịa ijide ya aka kpọkuo chi gị kpọkuo mmụọ niile gị n'azụ kpọkuo ndị ọgbanje gị sị ya na di gị a na-efuru ya n'anya kpee ekpere agba ọ bụrụ na efuru di gị n'anya nke ukwuu say I love my husband very much as he's stepping out let his path be blessed, let him be protected, let him be favored, let man and woman love him as he's stepping out of the house, let him be favored. That contract is going about, let him receive favor.
that shop, that business is going, let him be blessed. Kubi okwu n'isi ya, ọ ya bịa na mmezu. Ihe onye ọgbanje niile umetụ obi dị ya mma. Let oyo nwa gị nwa m onye ọgbanje ejizi n'ọnụ a na-abụ ndị mmadụ ọnụ. Maka na m nwara m personally notice go m onye ọbụla mejọrọ m na-ata ahụhụ. Yes. Onye ọbụla mejọrọ m ma ọ onye kwuru m na-ata ahụhụ. O mere n'izu omee n'ọnwa ya emeriri. Yes. So mgbe ụfọdụ ọ bụrụ ngụwa na-emie onye a nwere ike o mee ya ihe awụtara m hapụzie the person ga-anụ ụdị ya. That is the thing. Maka na ụfọdụ isi gị na-eme the thing. Maka onye a nwere ike kpasuo gị iwe isi ya ngwada ebe ị na-eji ihe leta ego taa iwe ka ijikwa adịkwa na ndị otu ya ga-eje blọk data igbe leta dị mmadụ. So onye ahụ ihe ọ na-emezi ihe ahụ mission style. Ọ na-emezi etu anwa ụfọdụ ndị mmadụ asị nwa iwe ọgbanje. Mana ọ bikọs ịghọtara onye abụ onye nwere special calling. Nke ọzọkwa abụ ọ bụrụ mmadụ niile bụ ọgbanje nwere call ntị ọ dịkwa. Yes, enwere ndị nwe ọgbanje mana ọ bụrụ call ka ha nwere mana ha nwere atụm n'ọnụ ha bụ ọnụ it will happen. Ha bless it will happen. Ọ bụrụ na call na-eme mana ihe si ebi ụwa nwee ndị bụ ndị ọgbanje and ndị nwere call ntị ọ dị. Yes, so ọgbanje bụ ndị ushers ndị wọrụ ha bụ iweta ihe ọma na mmụọ bịa kee. So etu ọ si abụ ije wedding ije church activities nke na ndị ọsha dị na mma gị na ndị steward dị na mma ịfụ na rice a na-eke erughị aka ịfụ na mmanya a na-eke erughị aka mana ọ bụrụ na ịbịago n'ụtụtụ bụ ihe na-achọ ịbata gị na onye ọsha ma onye steward nwee problem nwee altercation ekebe ihe ọ ya ajọpụ gị ị gara ayọ biko. So ọ bụrụ na ị mụtara ọgbanje maọbụ aṅụrị ọ bụrụ na ịwe onye ọgbanje mee ka gị na ndị ọgbanje gị dị mma. Chọpụta ndị ọgbanje nwere ọgbanje mmiri ka ọgbanje enu ala gị na ha mee udo it shall be well with you. Ọnwa ahụ ji nwere na nkụzi a sendere m na meseji WhatsApp nọmba ị ga-eji nweta ma repeat bụ 0805 78 37 672. I repeat maka ndị TikTok 0805 78 37 672 maọbụ 0813 8243 871. I repeat 0813 8243 871. Na na screen gị ga-afịa. Let us pray. Ekwem ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike ke Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May Chukwu nke Africa bless you all. May you be protected now and forevermore. Ya gazie, udo dịrị unu.